asị na echiche gaziela onye nụ ọ dịsịa ka o jere ube Chukwu ọ rọzi onye ọ gazili nya nwe mba onye Chukwu nọ n'elu ọzabọ ka o mee Obiroisi kpaalụ m aka n'igwe ka anyị jebe echiche gaala onye ọ dịka o jere ube Chukwu ọ gaziela ya ọ dịka ifolo Chukwu anya ilulo gaala onye ọ dịka o jere ije ọgwụ ọ gaziela ya ọ dịka ifolo Chukwu anya echiche gaala onye ọ dịka o jere ube Olisa nata ọ gaziela ya ọ dịka ifolo Chukwu anya mmechi ọzọ mma agba ọdụ n'ụwa ma bụrụ nne ọ gaziela ya ọ dịka ifolo Chukwu anya ọ bụrụ na njesi obodo oyibo nata na m ga-emebi ife ego ọ gaziela ya ọ dịka ifolo Chukwu anya echiche gaala onye ọ dịka o jere ube Olisa nata ọ gaziela ya ọ dịka ifolo Chukwu anya ọkwa Chinemeze ọkwa Chinemeze ume n'ụwa ọkwa Chinemeze ọ ma bụrụ eziokwu ọkwa Chinemeze ikuku ego kusemo ka mmebi ife ego ka mkwebe oyoyo aka nchawa ego ibute ike ilu n'elu ịmaka mma ọ gazili irika nne ịmaka mma aka nchawa ego ibute ike onye maka mma onye mụka nwa ilu n'elu inweke ego mbili jere mbili sebe nsebe oyi Olise bụlụ ụwa ji ukwu Olise kelenu ga-enwe ya kele anyị taa material ojewe egwu ebulu m bata ụmụ ụwa wee nụrụ onu ọmakala onye ọ na-akpọchie n'ụwa ọjakala onye ọ na-akpọchie n'ụwa n'inugo ojere n'ụwa gbaba mbọ ịgbasịa mbọ ịyabachi ukwu ọ bụrụ ilolo gazialụ gị na similozochikali onye m osiri ilu nwa ibi na anụ onye wee gosi gabazie n'iru ilolo n'ụwa galio onye m udelozokwa na chikali Olise bụlụ ụwa kalịsịrị anyị chao ọnwa Chinemeze ikuku ego kusemo anyị mebi ife ego anyị ekwebe oyoyo onye bute ike inweke ego ịmụta nwa inweke ego maka ịdịka mma irika nne ezigbo nwa Igbo
Osinachi, Osinachi, I am most really with the DJ Osinachi, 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 you get design, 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 Osinachi, Osinachi, Osinachi. Aka m mbọ bụ ego nni ọgaranya na-esi na-achị o ọkwa onye Chukwu gọziri ọzọbụ ka o mee ma na-eso ọkwa onye Chukwu nọ n'elu ọzọbụ ekwu eme arọzi ife ka eji eme ekwu eme Olise bi n'igwe do ikuku ego gị kube ka anyị mebe ife ego nekene ndị na-akpọ egwu m ikuku ego kụzeba ndị na-azụ afọ ikuku ego kụzeba ndị na-alụ ọlụ ikuku ego kụzeba panala obodo fagba na-esele ma pa mebe ife ego ego n'ọbala na-alụkọlụ echiche gala onye ọ dịka o jere ije ọgwụ ọ gazielu ya ọ dịka ifuru Chukwu anya ọkwa Chinemeze ọkwa Chinemeze ume n'ụwa ọkwa Chinemeze ọbịa ha oji nwa ya adị emelụ alụ ọkwa Chinemeze ikuku ego kusemo ka mmebi ife ego ka mgbebe oyoyo aka nchawa ego ịmaka mma ibute ike ịmụka nwa ịlụ n'elu ọ gazili aya wele na-eti egwu ịmaka mma onye mụka nwa onye maka mma ibute ike ịlụ n'elu Etikelu uwe loyalia maka mmadụ abụrụ Chukwu ife Chukwu kwuru n'ọnya ga-eme ndịdebe ije enu ụfọdụ na-asị ojesi obodo oyibo na-ata obido mebe ife ego ojesi nyebe afịa ma na afịa na-atara oyime egburu onwe ya ọkwa na ọ gaziela onye ọ dịka ojelu n'ube Chukwu obido mebe ife ego akpọba na-ekwu eme etube ya ebe ige anyị maka onwe gị ife o ji eme odogwu ọkwa na ọ gazielu ya ọ dịka ifuru Chukwu anya ọmabụla eziokwu ike eme nwa Mazeli onye ọcha ugo chara ọcha enwere ochuchu onye Chukwu nọ n'elu na-aga n'ilu ọkwa Chinemeze ikuku ego kụsemo anyị mebe ife ego anyị ekwebe oyoyo onye bute ike inweke ego ịmụta nwa inweke ego maka ịdịka mma irika nne ezigbo nwa ndị webe ekene gị na sịbụta onye mụsịrị ilu wide jisizie ike n'ọnụ igiri design igiri design igiri design igiri design igiri design
Kambule kunje kenenu Umunne na bondi fulo mwefananya Chief Chukwu no sojansi mwinya Agui Nyana Chief Cosmas Dalenti mwinya Udokundi Igbo jibiri na Thailand Obune zendo na nenwe Bane nyelu mongwe nyaka Nyana oli akunya Blessing Alexander mwinya Skin nwere ijo nwere ebelo Nwoke n'onwanye ọmala karakia Kemgbe skin n'osiri blessing Ife na-agalụ ya wele wele Obune chendo na Nnewe Ọkwa ilu Unity Hotel na Nnewe Ndị nyere aka lili nne Guys Igbo jere obodo oyibo erika o Kuribe ni mandazi o Obune chenda kudogo Odogu si n'obodo oyibo Nata pole sununu ya naba Thailand Ife love na-eme Obune chenda kudogo Obune chendo Eriba gwagu Odogu sikil odogu Eriba gwagu Oke nwa na Thailand Eriba gwagu Unity Hotel abudogo Eriba gwagu Onoma sikil odogu Eriba gwagu Oke nwa na Nnewe ududo Eriba gwagu Kankene Chief Chidonso Jansen Winya Oke nwa na Thailand Agi Kisi emesi fike na Nigeria Nna iwe tuo ya agui Oluzie Thailand buru ike Kaisi wee kpọwa ya Asia doctor Asia doctor ni gadi o Gaba n'ilu ni mandazi o Unu na-enyelu ụmụ ogbenye aka Ikuku ego unu kusemu o Asia doctor ni gadi o Asia doctor Udogwu Chinonso na Nnewe Asia doctor Landlord n'Enugu Asia doctor Landlord n'Eko Asia doctor Oke nwa na-emesi fike Asia doctor Nnewe nwere mmadụ ọbụrụ nne Asia doctor Udogwu Chinonso gadi o Asia doctor Ikuku ego yikusemu o Asia doctor Ugo isi na be Chukwu Kenelu m ugo N'ugo enwelekwa n'otutu o Mmadụ ka eji aka Ojejebe na Nkanu Oyimugo na Bugo Tifso na-enwe odo na anyị kenele Ugo na alụlụ MD Sonny Uju Sports Akana emebe sports equipment na alụ Ọnwa Chinemeze o Ikuku ego kusemo Anyị mebe ifego Anyị ekwebe yoyo Onye butike o Inweke ego Ịmụta nwa o Inweke ego Maka ịdịka mma o Irika nne o Ezigbo nwa o Chewebe kene gị na sịbụta Oye mụsịrị ilu wide chizie ike n'ọnụ Igiri design Igiri design Igiri design Igiri design Igiri design